Igbanne tili Nwezudo special, the Prince of Peace, Jesus Christ of Nazareth, Yahweh Heshua, Akamelogon Kizizio. Imalugo Nwezudo, Imalugo Nwezudo, Imalugo Nwezudo, Imalugo Nwezudo, Akanemoko ya melim, Akanemoko ya melim, Ogamakama. Imalugo Nwezudo, Imalugo Nwezudo, Imalugo Nwezudo, Imalugo Nwezudo, Akanemoko ya melim, Akanemoko ya melim, Ogamakama. Egwu netili mwana melum ibe, egwu netili chimuzili megwu, neti yo na kalembo, maka ekele onye gwọla abata owu. Mana eziokwu Nwezudo bụ ọkpara Chineke nke si n'igwe bịa, nwa nwụ n'ihi anyị, sacha ndị anyị rụwa ịchaka ọfụma. Akwụkwọ nsọ kpọrọ ya Prince of Peace. Chiko bitọrịa ya n'Igbo, welukpọ ya Nwezudo, odogwu abịa. Nwezudo kpọtere m n'ụlọ ebe na-alara ụla, wele egwu enye m n'aka, timuje buli ike, welu ya dozie obodo anyị. Mmadụ ofu ife ka m na-emelu ya, asị mmụzi bụ ụmụ uwe ozi ọma ka basobu ụzọ Chukwu, maka ife na-ewuzi ebe niile bụ alụsị na-eme mme, ka mmali ka a ya ebute n'ụwa ka ọlụ wesala ọkụ. Ọnụ mmanụ ụzọ adịghị ya, Nwezudo bụ ụzọ onye mmalụ odogwu n'ụwa ọgọlime. Onye mere ibe a na-afọ anya n'ụwa ya, odogwu akọfa mụlọ chịkọ, ọgaranya Chinwe n'ụwa bụ odogwu ịnụle ya. Oji ọka eme ọga Nwezudo na-agwọ ọrịa ya, Nwezudo na-eme miracle, Nwezudo na-agbanwe ọnọdụ, omelu gị ife n'ụwa ụwa ga-achawa. Onye malụ Nwezudo n'ụwa dịrị ya mme, onye malụ Nwezudo n'ụwa ogolibe, onye malụ Nwezudo n'ụwa lọchaba aka. Oke mmụọ na-eme amara ụtọ ya bụ Nwezudo, ọgaranya bụ odogwu abịa. Ị chọrọ ịma ka o si alụ ọlụ n'elu otu iko obi anya, n'ọbụ ya bụ mmụọ na-emelụ m ife. Ike dumuje obodo China, nwere awọdụ nata King of High Life na China. Mmadụ m wee jee Malaysia, wee bulike nata obodo na mpaghara ndị mmadụ anaghị mkpu. Ozikwanye adụnje South Africa, Bishop Osobolo wee nye m ọfisi na South. Egwu m agbaga afọ ọnụ black and white. Ike jiri jee Holland nakwa ku festival wele awọdụ wee nata King of Chita na Holland. Babụrụle nye bụ Jizọs ka na-eme ọgọ. Ife Nwezudo jiri ka mma, wemesi ego odogwu n'ụwa ijebe eluigwe. Iluzie ebe afọ ibido nke bụ olili n'obi Nwezudo. Imalugo
Nwezudo mmalụ n'odogwu Ịmalụgo Nwezudo ọzikwa amalụ enwebe ọṅụ ịnụgo Nwezudo mmụọ ndị m ọgọ odogwu okoko ọgaranya Akanemọgọ Olówu Akanemọgọ ya Chimoka m na-akpara Olówu Akanemọgọ ya Jizọs Kraịst ahụ aka na-eme ọgọ nya mere m maka mma Olówu aka na-eme ọgọ nya mere m maka mma omeli m aka mere m chimemegolu m ọgọ ọ dị m mma maka mma nyamala odogwu n'ụwa lọtaba akụkọ maka mma ndị na-eme ọgọ merụ ọrụ gị gaba okoko onye ọbụla na-eti egwu n'ụwa o nwere mmụọ na-emere ya ife adị agba aka eme odogwu a na-agakwara ọka na free station ụfọdụ si na egwu fazi na mmiri ebe ụfọdụ si na alụsị izerebe egwu mana Prof Chika Obi Nwezudo ka mụ ji aga ohenụlịa nya kpatara ife nwụlọ ọkụkọ jebe arụsị nwụlọ ọkụkọ jebe ụlọ ụka na be Nwezudo papụla ebu na-ejebe arụsị mkpụla ebu na-emujebe ụlọ ụka n'obi Nwezudo olu ụfọdụ ya eji efi mkpụla efi wee jebe onyinye na be Nwezudo na chọọchị pachu aja na 3 Junction ụmụ akwụkwọ taiti jeso osi dị na be Nwezudo vana alụla alụsị ụlọ ọmụmụ alụkwuru Angels Field ọta Nwezudo ebe Nwezudo na-aza m ekpele ịnụrụ okwu ngwara ndị na-ebe alụsị mgbajebe nụ na alụsị ka mụ jebe Nwezudo agbacha ọsọ n'ụwa ya gụọ maili mgbọsị njele egwu na Ghana mgbọsị njele egwu na Ghana nne n'ụwa bịanite egwu eze ndị Igbo na Ghana wekpọ m Chika Obi kedu alụsị ije eti egwu ngwakele m mmụọ na-emelụ gị ife anyị nwa na-eje eje n'ala Igbo mala alụsị na-eme mme gbakele m alụsị ije tinyaba egwu wee jụba eze ndị Igbo na Ghana ọga anyị si n'ịma mmụọ niile eze ndị Igbo Ịmalụgo Nwezudo eze ndị Igbo kedu si ịmala onye na-eme amala ịghọta ije ya wee hesoro ha bụ odogwu ọbụla alụsị ka anyị na-eme ọgaranya Olówu eyinyela aka na-eme ọgọ na omego ikwela aka na-eme ọgọ ya mere ọgọ onye na-eme ọgụ wada akụ aka ka okolo yi mmanwụ idegwu na-agba okolo ije ehi ya ga Chika Obi okwu ka m egwu na-akwụ ya ka mmanwụ okwu onye egwu amụmara egwu si na ife eji eti n'ọkwa ka ụwa n'ụlọ onu ya n'ọbụrụ ka ife ji ele anya ife eji eti ọkpa asa aka bụ komponenti wee mmali n'okwute adịrọ n'aka m inu anagala ụmụaka na-ebido ebido n'ọbụla dị ọka nga niile ojije ojije ụmụaka agba na-egwu suru ugede enugo egwu suru ugede bụ egwu mmụọ Fọdụ ka mmeghe ọnụgụ n'okwe ngwa ka m pịazie unu dị nọmba ife niile gwọrọ ọgwụ na-egwu nwanyị ga-eti aka mesịrị wụọ n'isi fao one by one
ntị ọ ga-eruo ọrụ nye akụọ and ọgwụ nwere price ịtaruchi ego nne ogwu agwọlọ ka ọ na-akpọta kọstọma na-akpọta ma ndị oli na-akpọtakwu ma ndị ala panchavaso na kọstọma ọ na-afụkwa n'ụzọ gadozi maka tọcha mfola eji achụ nwaanyị ọzịkwa ma onye bụ esimago n'ori ya panchakọ na-akpọta program spirit aka wụrụ chifu Osita Ọsadebe ọga m Osita Ọsadebe ọsịkwanya ka Nweze Udozili nyabụ ozi ọma na mbụ nyabụ ozi ozili ụwa niile ọkụ nụnụrụ ya ọsị Jizọs bụ onye ndu Nweze Udo bụ onye ndu Jizọs bụ onye ndu na-edu ụwa niile Jizọs bụ onye ndu Imali ọzọ emere nwa Nsugbe Oriọkacha Nsugbe Odogwu onye amụma n'oso na onye Nweze Udozili nyabụ ozi ọma nyabụ ozi ozili ụwa niile ọkụ nụnụrụ ya Jizọs bịa duru m Jizọs bịa duru m Jizọs bịa duru m he n'ụwa adịghị akọzi akụkọ alụsị Nweze Udo na-achịrị obodo ọzịkwa ụbọchị nwaka nọ na nlọ kpelufu oge ma Ọsadebe ya na ọzọ emene Nsugbe bana ndị mmụọ ozi na-agụ wọshipụ n'eluigwe ọ na-abụzi ebe Ọsadebe na-agụ wọshipụ ka gị bụ obele nwa na-ebugharị alụsị anyị ma alụsị one gị ma dị ka njụali ngwelu nwa ya ọgbakwute Nweze Udo ọga ka m gwazie gị ife ị ga-ejide aka n'egwu a ekwensu ada enye chenji ka m gwazie gị ife ị ga-ebu n'uche oyimowu ekwensu ada enye balansị o jidere gị n'ọlụ o kechie gị anya ọ na-akụlụ gị achị ikolo ị na-awụli egwu tupu onye gị ga-apụ ka ịchọpụta eziokwu ọdishọn na taịm agago kpamkpam ya bụ na ọjọgbu onwe ya obodo malụ n'odogwu Maru ya wee ha esua Jizọs Kraịst bụ odogwu ọkọkọ ọzịkwanụ nwere obi na-eme ọkọ lowu Malụrụ Nweze Udo n'oge na chi na-abịa nwanne nọ ya ka mma wakale ma ọgọ bụ Chukwu ọgọ mmeli gị ọgị na nwunye nnu mmụotiri chi ka obi akale ma ọgọ na mmadụ onye ọghọghọ nwe yi nwe nne ike n'akale ma ọgọ na omega ọgọ eyiwe akale ma ọgọ ya mere mụ eikekwela akale ma ọgọ ya merụ ọgọ eyo akale ma ọgọ ya kalesele Yawe Yeshua Jesus Christ agụbere si ka obi ibe jachini aka n'ekwu agụle nwere ụmụnne m ka ba sologolie ndị so nazerika na ba chọrọ ụzọ ọzịkwa gị bụ eziokwu na ndụ bụrụ ụzọ zi onye ụzọ ololowu ọkwa dịka bụ na akụmụ ya ka webe obetiko obi ji egwu amụma n'egwu nọ na-akpọ ya ka mma nwa abalị mụ na ya